I don't good at that too. Sina kifanya ngaba no basi. Ba wa kai ba ka kene me. Mara ngoro. Ezbo mmadụ. Ba wa kala ka ya ka na agba ebe a. O lu ti ba yu to obodo. Mmadụ ka ndị si Lagos batacha, ndị si Abuja. Mmadụ ka o ebe akala ka na eme. Anyị na ndị Igbo eru na no sada. Ndị mmanwụ. Ebe agbata. Igbo diru na ebe na agbata. Anyị ya agbata na arụsi. Ise. Ndị nke nwaanyị na agba ọrụ na nke agba ọrụ ọzọ ya akị ya. Ekwe chi ekwe. Anyị kelere gị. Ya daalụ ne. Chi daalụ. Global. I am a jolly colleague, and I can kind of